Achọrọ m ịgwa gị ihe banyere Jizọs. Kemgbe m chọtara na ọ bụ ezi enyi, achọrọ m ịgwa gị otu o gbanwere ndụ m. O mere m ihe ndị enyi na-apụghị ime. O nweghị onye na-eleta m ka Jizọs. Ọ dịghị enyi dị ọma ka ya. O nweghị onye pụrụ iwepụ njọ m n'ọchịchị. Lee ka o si